Nwaanyị nke ịbụọ m chọrọ ịnụ aka abatara be gị zọbago pozishọn nke isi ma ọlụgo ụmụ nwoke na-abụ. Ofu nwoke sị m na ya agbata ife ka nwa okolobịa nụọ nwaanyị ka ibie si anọ na ya bụ ofu nwoke ịghọtago sọkwana ya, mana ya nọ ọfụma na ya kwụ ka nwoke si akwụ, nwunye edo hapụ ife niile na-aga ọfụma, fa na-ebi nnọọ n'udo, anọgide ada wee chịa nwoke wee dapụ. Nwaanyị a wee kwụrụ ọtọ wee gbanwee wee na-agwazi okwu ka ọ na-agwa nkịta bie si febe nwunye na-agwa okwu ịmankwedịnọnya nwa na anụ ya si mgbe ụfọdụ osisi nni nyekwuo gị na ichesi okwu nwaanyị agwa gị ma nlinwu nni nya dịtịnedozia too much ya anọgide gbaba ọkada ka wee na-asọpọtụ still ọ dị ka ọ dị na nke kasịzi njọ bụ ekweghịzikwu ka ya lie ibom gị ya kpị ya aka ọcha jie ịgbagodu ịkpị ya aka ọsị m nne esi ike kwụla ọtọ gwu ya nye bukete ife asị mba na ife abụrụ ife a ga-eme o ya wee move gaba Lagos. So ya nweta biznes gaghị a na-eme between Niger and other Africa na ihe anụnwa dokwa nso ya na-emezi ya bata Niger nya ya bụla afịa ịmagonu ya bịakwa ya etinyetekwa azụ ya ebido na-esendeli nwunye ego mana ya da eluzi ụlọ ka ya si elu dute ịmagonu ka o si wedo ya wee pụtaba ya na-azụ afịa afọ ya wee fudezga like anya nnọọ ya na ya na-abọ bido kwụba. So kafa na akwụkwọ kwụọ ya promise enye marriage na ya ga-anị ya dịga wesi anya nye 1 year iji wee kwado onwe ọfụma iji wee nụ ya ọkwa ịghọtago mana this girl a na-ekwu maka ya anụgodi izizi pụta o n'ọdị Igbo pụta ọkwa ịghọtago o wee kọsịala ya ife na-eselu ya na di izizi na di Igbo n'uche nke eri abelivu na o si n'aka ndị nwoke na ọ bụrụ n'aka nyanwa ka o si ya wee sị na ya ga-anị ya regardless. So kpakpakpa dịka ụdị ime ya wee sị ya na ya dịbere dị ịnụ ya kịta anụnwa na ogwe ka biznes fasi wee dobe isi ọkwa ịghọtago. So fada abụ kpa eje wepụ nwa afọ. So ha na-akwụkwa kwọ mesịrị 3 months ọ dịkwa ibe nke ịbụọ ya wee sị mba o ya ewepụne ya bubie kama ka ya gbaghalị amalụ ka esi eme. O wee sị ya mba na ya ga-ewepụ ya wee sị ka ihe ọ na-ewepụli ọ sị na dọkịta sị na ya nwere infection na a ga-ewepụ ya wee bịa ka treatie that infection. Ya si oke na nsogbu adọrọ o je wepụkwa nke afọ ka o wepụrụ ya wee sị ya na obi adọrọ ya mma ya chọrọ nwa acha na-eme ihe a na-eme na o nwee ka ọ dị. This girl wee sị ya na ọ bụrụ na ọ chọọ ya dị ime ọzọ ka ya bụ onye na number 1 na ọ ga-ahayali apartment, then number 2 na ọ ga-enye ya 2M iji wee chekwebe onwe ya ịmalụ na onwe ka afọ ime ọzọ si wee banye na ya ga-ebu ya wee kwalụsị na a good idea maka na ka a na-ekwu ihe a 1 year ọ si anya nye agago ya nwa wee sị ya na ọ ga-enye nyanwa 2 years ka ya wee do ready before wee kwuo ihe a ngwara unu kịta. Ha wee chọba ụlọ chọgide ụlọ chọta ya ha ya ụlọ fọnish ede ụlọ ya na ya na-abọbili obido na-esi ọnwụ si ya nye the money ya wee si oke welu 500 nye ka ọ fọ 1.5 ya wee si ya ka abịa bee gie ịghọtago. Ọ sị ya mba o na ọma mmekwa gie na ọ bụ na ọchị ime gie na ome ego ọgba nkwụ mee white wedding nọ iwu ka ọwụ ya wee sị ya mba na ya gba mmekwa white wedding. Ọ sị ya na iwu na ọ ga-emeli white wedding na ekwuro nke afọ ha na-abọzi azụ ya ndị befa na-ayụ ya ọjụ ndị be nke nwoke na-ayụ ya ọjụ si na iwu ka ọwụ mana ihe bụzi nsogbu na everyday ọ na-agbụ ya 1.5 fon everyday ọ na-agbụ ya dị ụgwọ a na-ejekwa ya na-asị ya ka ebịa mee ego gụcha ihe anụnwa megide ọ dụka agha asị enye chee na ọ na-agbụ ya ụgwọ ọnụnwa maka na ọ dụrọ convinced na ya ga-anụ ya wee je wee dọọ mmanya n'isi dọsịa mmanya n'isi wee na-asị ya ka ya mee ego si ya mba o na before mee ego na ọ ga-ekwe nkwa na ya ga-eme ego gbaa nkwụ mee white wedding ya wee jekwula ụmụnne wee kọbala ụmụnne kọsịalụfa nwanne nwoke wee sị ya mba na ọ bụrụ na ị ga-eme ego gbaa nkwụ ya na-egbanigon
mana ya sị ya mba na ọ bụ na ị ga-eme gị ịgba nkwụ ya na ịgbanigolu na nwaanyị nke abụọ ka ọ bụ na ejiri nwaanyị nke izizi wee mee white wedding ọ bụzala nke nwa ka a ga-eji wee mee white wedding na onwere ka ọ dị sọkwana ya ọ wee kwalụ wee sị na ya ga-agba nkwụ ya mgbe ya na-akwado etu a ga-esi wee mee gị wee gba nkwụ ya anya wee na-wee gwa ndị pefe n'afọ nwaanyị anya ga-anụ na ya ga-eme gị gba nkwụ ya ndị pefe wee sị ya kedu onye ị na-agwazi ma nwaanyị nke izizi gbara nkwụ ya asị mba o wee sị ya na omenala kwuru na bife ịgba nkwụ nwaanyị ọzọ na ị ga-agbagodo nkwụ nwaanyị nke izizi maka na ya agwago nwaanyị nke izizi osibe ọnwụ sigide ọnwụ kwelụ maka na ọma mmụzi nwa andị na ụmụ nwoke na-abụ ka o ji eli andị ya bụ the only son ya na idikwuru nwa so dị umeanụ kwelụ si na nsogbu adọrọ si gbaa nkwụ ya sị na ọ ga-anụ nwaanyị ọzọ na nsogbu adọrọ mana ịgbagolu na eziokwu na o kwere mana ịgbagolu ya wee jebe ebe nwaanyị nke izizi wee lụọ wee gwafa o nwere na onye ị ga-agwa na ị ga-anụkpu nwa ya nwaanyị ka ọ dụ happy ha wee welụ maka ya wee delie list ha deli ihe a na ihe a na-agwa m ihe eluche 2 point something ihe ha delie ya ga-eje wee gba nkwụ na ịmagolu na ya amagolu na family ya ọkwa ịchọrọ ịnụ nwaanyị na-abụ ngwana na ị ga-ata anụ nwaanyị na-abụ ya wee were akwụkwọ wee nata wee na-etisi na ọ dịkwa too much na onwe ka ọ dị nwede onye tụchapụrụ ya ọnụ ya wee nata wee zụkọ nwaanyị nke ya chọrọ ịnụ wee na-asị ya na ego dị too much na ndị anụnwa na-eme ihe a bikos na ya chọrọ ịnụ nwaanyị na-abụ ọsị ya edi amalụ ya biko ya ji egodu ka o mee nye na ekwugo na agha agbalịlị nkwụ ya ya sị ya ọsị ya ji eme enye na ekwugo na agha agbalịlị nkwụ ya ọmalifefe agwali anya mee ya wee sị ya na onwe ka biznes fasi wee dọkịta na ego adọrọ ya ga-eji wee gba nkwụ a ya gbasịa nkwụ 2m ya bịakwa gba nke gị mee ego gị mee ife a na onwe ka ọ dị chọọsị ya na-ekwugo ife akwụ ya gwesị ya na ya ma mgba nkwụ afọ na ọ dị too much na ife achọwụ ka ya megodo ego gị ka gị na ya bili mgbe ya ji wee nwezi ego ka ya gba nkwụ nke fa ka ya gbakwuo nke gị nwaanyị nwa ajụkwa si na ọma mmee gị na ọnya ji eme ife agwali ya wee nọgide wee si oke na ọ bụ na ọ chọọ ka ya hapụrụ ịgba nkwụ na o mesie gị na ọ ga-eme cut wedding akwa ifugo ọsị m nne ekekwula ọtọgbu ya na ya mụrọ na ewegola aka nne yo this girl cha wele aka ekpe yo this girl cha na ife eji emekwa n'ihe ahụ maka na ya fụ this girl n'anya and na-ekweghị nkwa ọnụnụ and na o jikwa ọnụ ya na-agwa ndị mmadụ na ya fụrụ ya n'anya na o nwere ife ọ chọọ ka ya meelie enye ya nara emelie ndị mmadụ na-asịzi ya ebe ọhụ na ọ fụ gị n'anya allow this man to marry you. It's not like not the first husband or the second husband ọjụọ ya walụ phone number anye ndị befe na-akpọ ya na-ayị ọjụ ụmụnne ya na-akpọ ya na-ayị ọjụ mami ya na-akpọ ya na-agwụ ya ọjụ si na ya kwerọ na bife eme ihe ọbụla na a ga-enye ya 1.5 a then kwue nkwa na emesie gị na a ga-eji eme cut wedding or white wedding or je gba nkwụ nwaanyị nke abụọ wee gba nkwụ ya ọsị m nne na ike kwụọla ọtọ wee gwa ya afọ nụrụ ụdị ife dị otu a na afọ this girl n'anya yes and na ya kwelie nkwa marriage yes and na ọ sị anya nye 1 year ya enyesie nye 1 year wee sị nya nwanya nye 2 years na 2 years afọ na kịta ebe next year ka ọ ga-end na ya chọrọ ịdụ ka a ga-asị na ya kpọtara ya deceive onye ọkwa ịghọtago and na aha ya go na ebe fabi na ya nwere ife ọzọ this girl chọ oge ọbụla ọ na-agba ụgwọ ego oge ọbụla ọ na-agba ụgwọ ego ya funụrụ ife ka ọ dị ụtọ n'ọnya ka ya ji esi ọnwụ ka afọ file nkwanya kwe this girl mana ya afụgo na this girl preferlụ ego afọ ya jie karịa this marriage nwaanyị anụnwa ihe ọ na-eme kịta anụnwa o kwesịrị ka ọ bụrụ ife ọ ga na-eme ma ọ bụ na ọ fụrụ ya n'anya nwaanyị a na-ekwu maka ya dị 41 years onye enu na-ayụ ya onye ana na-ayụ ya ọjụ wee na-enye condition ike gwụkwara mana asịkwa bụ kwuo nwaanyị ike anụrụ anụ dị 41 years kwesịrị ịyọ gị biko ka gị nwa na-ayọzi biko onye enu na-ayị onye ana na-ayị ọjụ achị amụ nwaanyị ike adụrụ anụ na-agwa gị 1.5m ikwelie n'akwa is not like na ibu oli ego o wee sikiridosi na inyere ya the money na o nwere ife a na-akọ a na-anụ achị amụ nwaanyị ike anụrụ anụ aka abatara be gị zọbago position nke isi ma ọlụgo ụmụ nwoke na-abụ
a ga-emeli ya cut wedding, emeli ya white wedding, gbuolie efi, nyatala ya ịnyịnya. Achị ya mụ maka na ọ sị bụ na ihe a niile na-eme dis girl ebidogo gbaba felefele ya chọọ imetụ ya aka ọjọọ ịgbagonu na-eme nke ndị eme ihe weta ego nwa mee nke na mee ibie. Achị amụ anara agwa onye maala ihe pụọ n'anwụ. Ndị mmadụ nọgide mgbe ụfọdụ fa na-achọ red flag, mana mgbe ụfọdụ red flag ga-adụ gị n'iru. Mana ihe a na-akpa ịfụnanya, ụnafụrụ ihe a na-akpa ịfụnanya, mmadụ lọvụ gị genuinely, mgbe ụfọdụ ọ na-eme ka a ga-asị na o jiri uchie, mana ọ maka ịfụnanya ọ fụrụ gị. And the worst thing ị ga-eme onye afọ bụ iyuzu that ife ahụ ịfụlụ bụ weak point ya wee na-ati ya afụfụ. Ọjọka afụdoro m ebe nwaanyị dị 41 years fụrụ nwoke ọlọvụlụ ọ chọrọ ịnụ, a na-ayọ ya ayọ, ọ da eme agbụrụkwa m nwekwa ike na-eme but mụnwa afụdukwe m olesi m na ọlọvụrụ gị, maka na ịjụọ m na m gasị na this girl fụlụ ego n'anya karịa anything, like ọ fụsịala ego n'anya. Asịchasị kwuo mee ife unu kwuru bụ aha ya too na afọ, right? Maka o medi ime ọzọ ka o nwee ike fụ ihe o ji chela onwe ka a na-ekwu ihe a kịta ọ dịrị ime, so kedu ife ị na-agbalụ ụgwọ afọ na-agbụ ya nke na-emeghị kịta na ama mma ego gị, mama ya na-agwakwuye na-asị ya wetuke n'obi ọjụ. Nwoke ijikwa anya gị o amụrọkwa m o. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this guy aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.